ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka ediga anyị fọntambaki ndị oche enyi anyị fọntambaki fọntasị kala aka ọghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka aga. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist, so you are welcome. Well done. Please introduce yourself. My name's Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome, sir. Before we proceed with today's question, is there anything else you would like to say to our viewers? Viewers all over the world. Echefukwana na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Ndị niile sonye na ya bụ aja ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị a unu ga-enwetakwa ihe onyonyo nchịkọta ya bụ aja nke Jenụwarị. Ị nwekwara ike isonye na aja a n'ebe niile ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru mba dum. Aja bụ aja mbunye elu, aja ịpụta ihe, aja a na-achụ n'igwe. Anyị anaghị esho ihu ọrụ maọbụ testimonies na social media maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị maka ya wee bịa. Mana ihe nna-achọ ịgwa gị bụ na ike dị na aja a na-achụ n'igwe. O nwere ndị na-esonyere anyị na aja since over 2 years anyị bidoro ya. In fact, as we speak, o nwego ndị kwụrụ ụgwọ throughout 2024 ka ha ghara ichesa, ha ghara ime isi ọnwa ọbụla. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ihe anyị na-eme ewu iweta ya 3 prayer request. Anyị debe n'ọta na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla gaje n'ọnwa ahụ. Ụbọchị anyị ga-achịkọta ya, anyị jee na mmiri jee chụọ aja chụọrọ ndị mmiri aja mee saraka, beje na temple chụọ aja to entities of powers, jeje n'ebe nchụaja mee saraka gbuo ebu. I can tell you ike dị na aja na-achụ n'igwe. What you don't know is only a mystery to you and not to all. Ọ bụrụ na ị chọrọ iso na aja ejegoro m n'ụtụtụ a jee chụọ aja na temple n'isi mmadụ niile kwubi okwu ndị sonyere anyị na aja. So isi isonye na aja ihe ị ga-eme ewu ifọwọdụ ọrụ m chaatị m na WhatsApp ifọwọdụ ya 3 prayer request. Ibe donation chọnche ego iji wee kwado ya bụ ihe aja ndị eji eme ya bụ saraka. Ike isonye na aja chaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Ma ọ gwanụ ọ bụrụ ịchọ ka agbaala gị afa miri emi sendịkwa meseji na WhatsApp 0805 78
672. I repeat, 0805 78 672. Ka ị na-anụ olu m na-esonye anyị n'oge awa nke eziokwu, na-emetụ aka na share button, na-invite your friends and well wishers. Kwụsị ime ihere. Ndị mmadụ apụ sị niile share message dibịa ma ọ bụ ọdịnala. Ị na-eme onwe gị. I can tell you. Nke ọzọ m chọrọ ikwu na ọ bụrụ na ị na-esonyere anyị n'eziokwu TV, ịlaikiri nkụzi ihe na-anọkịta, ị chọrọ ịwọchị ọzọ ma ọ shịarịa mmadụ, jee na Ugochitubelu Movie Productions, sọdị jee na Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Ị ga-afụ nkụzi niile a. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị kụzigo n'ọdịnala Igbo for years. Ọ bụkwa ndị na-esonyere anyị n'eziokwu TV, onwe Nollywood movie ọ bụla ịwọchị n'eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, jee na eziokwu Great Movies na YouTube ịwọchị ya, ma ọ bụ jee na Ugochitubelu Movie Productions na YouTube watch maazị. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood Movies na YouTube watch maazị. Ka ị na-watch ya, na subscribe, na click kwa the bell so that mgbe ọ na email update new movies ị notify. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị ma gozibiga gị oke. Daalụ. All right, sir. Let's dive into today's question. The first question is, do you think it's a nice idea testing a woman's royalty through prank, especially the woman you want to marry? Nke bụ eziokwu bụ na ihe a na-afụ n'ọgba ọ dị egwu. Ana m na-achọ ịgwa gị ma ọ bụ wrong plan, gị nwee ịnọgide cheta n'echiche ka ị marụ na nwaanyị ị chọrọ ịnụ ma ọ bụ nwoke ị chọrọ ịnụ gị, ka ị marụ na ya so-called love na ọ dị. I wee chọọ ka ị test ya tụrụ ihe a na-akpọ prank n'ụdị egwuregwu ka ị wee nwalee ya. A gwara m gị alụ na-atụnyere gị iwepụ aka enwe n'ofe maka na o yiri aka mmadụ. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na enwere qualities ya partner saw in you mere o ji wee bịa. Adịghị nwa nwaanyị nwekwara qualities ịfụrụ na anya bụ nwoke iji wee kweta ya. Mana ihe na-achọ ka nkọwalụ gị bụ na ọ bụrụ sọsọ gị nwa nwere those qualities that man fụrụ wee bịawa n'ebe ị nọ. Enwere other hundreds of other maidens nwere the same quality, the same thing ka ọ dịkwa n'ebe nwoke nọ. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na those qualities ya nwa o nwere edịghị anya tụa mbụ nwoke m like ya gị maka ihe na ị nwere some qualities ya bụ na ịbụ my spec. That does not mean na enwerekwazi many other people ọzọ nwoke a young maiden nwere the same qualities. Na-ege ntị. So ọ bụrụ na esi ka ije test ya onye anwa, ị nwere ike isi ka ị test ya mmadụ ma ọ bụrụ na onye anwa na ị ka na-eme promise I will marry you. Ọ ka dị uncertainty. Na-ege ntị. Na etu ị ga-esi wee mee ihe na ọ bụrụ nwaanyị nụrụ anụ, ọga na-etesiri nwere ike itesi m na m na-anụghị asị nwunye. Ị na-ege ntị na m na-azụ asị nwunye. Now ịmalụgo na o nwere obligation dịrị m nwa dịka di gị na-anụghị anụ. Mana ọ bụrụ na mụ na gị ka na-ekwu okwu na anyị ga-anụ na anyị ga-anụ, now i wee jekwaje kpọtara m another person nwekwara the same spec ụgwa my spec. Ọga and na anyị ga-anụ anwa adịbọrọ sure because anyị ekwebọrọ anyị ataghị the knot. Anyị emebọrọ n'efu to see lụọ ya maka na ọ ka nwere eke echi change your mind. So ọ bụrụ na example na anyị kwuru na m fụrụ gị bụrụ my spec, ị na-emere nshakara mana ebie n'obi na-ịlaikiri mmadụ ịpụtabara okwu anyị ejebọrọ made needful. Na ọ bụrụzie na ihe setie kpọta another person then ụgwa my spec mana onyụrọ shakara anyị na-eme na mụọ na onwe mmadụ ka mbụ enwere m ike esi eke na gị nwa na-eme shakara nwere ike ọmụ na lecture m. Na ebe ọ na onye nke a plata ọfara m her love with the platter of gold, the platter of gold. Kedu ihe mere na ama m ya? So ọ were wrong plan ma ọ bụrụ na esi ka ije nwa na onye ọ bụ gị na ya send ije prank we wee test ya love.
ihe abụrụ ihe dị necessary. You know why? Maka na gị nwere onwe gị na-etesi ya ihe ọpụta bụ na ị nwere trust. Yes, agwara m ụnụ, look for someone you can trust, not love. Trust is ahead of love. Maka na trust, love, ị nwere ike love mmadụ because of whatever you benefit from the person. So whatever those things stop, their love might change. Mana trust, somebody can trust. And once you trust somebody, love follows. Because this is somebody you can watch for. This is somebody you believe in. Once you trust somebody, love follows. So mana somebody nwere ike ịlọvụ gị maka ihe ọ na-enweta n'aka mana ọ trust gị. So ihe na-afụ na mgbe ọbụla nwoke ma nwaanyị si ka o jee mee prank ka o wee test ya love, ihe na-achịkwa that love ahụ nwere ka ele maka that love ahụ na-lack trust. So thank you so much, sir. Yeah. Let's go over to the second question. In ordinary Igbo, does a woman has right to divorce the husband? Yes, na n'ọdịnala Igbo, onye ọbụla nwere right ịgba ibe ya alụkwaghịm. Nwoke chọrọ ịgba nwaanyị alụkwaghịm, ihe ọ nidiri ime bụ follow normal process of ije gwa ndị na nna m nwa na bido today going forward, I'm no longer interested in marrying your daughter. O mee okwu etu a, then enwere normal process eji akọ to the court, onye ọbụla chere onwe ya. Then etu a ka ọ dịkwa n'ebe nwaanyị nọ. Nwaanyị nugudo di si na ọnụ jigo na okporozie. Ndị sụrụ oyibo si na he who wears shoe know where he pitches his nose. Na ọ bụrụ na nwaanyị asị na ya anụjugo, ihe ọ na-eme n'ala Igbo bụ na ọ ga-atụtụkọrọ ngwongwo ya na-abịa nne ya. Yes, o meghara etu a because ị mara na n'ojuke then ọ gụọ nwoke ka ọ dịzere ịchọ jie na be nne ya ka ị mara ihe batara o ji wee sị na ya anụjugo. Ijezi ebe ahụ agwaghị ihe a na-ele mbe na eke ụkpọrọ. Ọ nwere ike ọrụzi ebe ahụ ọ gwaghị na maka ihe na-eme nke a, na-eme nke a, na-eme nke a na ya anụjugo. Unu bịa wee price unu okwu ha na-etu ọgbagbo arụkwaghị. Na ị nwere ike kpọtazie ndị bụ ụrụ na ikwu na ibe ụchọ jie na be ha, iru ọgụsị adịghị mmehie gị nwaanyị na ọma kọntinu ome ha na-etu a ọgbagbo arụkwaghị. Ihe ndị bụ unu ga-emezi ewu ịchọzi ka eme gịnị ka enyechigha ego, enyechigha na ego nwaanyị agbagbo arụkwaghị. So ihe na-ekwu na nwaanyị nwekwazị right ikwu na ya dị arụzi. Right, sir. What is the difference between Igbo and Hausa, and why do people prefer Igbo? Yeah, thank you. Nke mbụgolo bụ na ajụjụ gị amaka. Igbo bụ ọjị, mana Igbo nwere a spiritual meaning. Maka na Igbo na-agba nọmba ọbụla. Enwere ọjị Igbo nke a na-akpọ ọjị ogbu. Ọ na-adị sealed, ọ dị enwe ibe, ọ dị enwe n'ilo. Now, nwee ọjị ana nke nwere ibe na etu ọgwụrụ na-adị, gwụrụ na-enwe ibe na boost. Yes. So onwe ibe na mmadụ na ọ bụ otu. O nwekwara ike inwe ibe ịtọ a na-akpọ ọjị ikenga. Nwee ike inwe ịnọ wee gbagobezie. Ihe eji yuzu ọjị Igbo bụ na ọjị Igbo bụ ọjị define whom God is. Yes, ọjị Igbo can be one. A na-akpọ ọjị ogbu, nwere ibe ọbụla. Ọ na-afịa ahụ inweta. Nwee ọjị nke na-agba ịbụa, nwee nke na-agba ịtọ, nwee nke na-agba ịnọ wee dịrị gabazie. That's how God is. So nwere ka mmadụ ga-esi wee define ya Chukwu. Chukwu dị n'ụdị dị iche iche. Ọchị define onwe as the tree of life. So Chukwu ọmama amasị amasị. So ọjị Igbo, you cannot predict ọjị Igbo. Now, ọjị Igbo nwere meaning. Mgbe ọnwụ na ị na-awa ọjị Igbo, ọjị Igbo nwere meaning maka na ọjị Igbo gbara oke na nwunye. Ọjị Igbo anwa ị na-awụ ya, ọjị Igbo ahụ nwere readings. Ị ga-eji ọjị Igbo wee mee reading. Ị ga-eji ọjị Igbo wee mara ihe ọjị kwuru.
mana ime ejiwe ọjị gworo maka na ọjị gworo gbara ofu aka. So ọjị Igbo ọjị mmụọ, ọjị Igbo ka ọ na-abụ ejide n'aka ma ọ gwara ndị mmụọ egebe ntị. So ọjị Igbo nwere high spiritual meaning. Ndị ụmụnne anyị ndị na-ata gworo na-ata ya for the sake of ata ya maka na ọ mkpụrụ osisi contained some level of alcohol. Yes. So ha na-achị ya na ụdị ọnya mata ha ji ata ya asị nnu. Ha nwere onwe ya adịghị spiritualize kola maka na ha mana kola ha bụrụ spiritual kola. So kola ha bụ just for the sake of 10 minutes fruit. Mana ọjị Igbo nwere spiritual meaning and spiritual value. That's why ndị Igbo ejighị egwu egwu. All right. But when ọjị Igbo is not available, can ọjị Hausa be used in that moment? Yes, ọjị Hausa, for me, I cannot use ọjị Igbo, ọjị Hausa to replace ọjị Igbo because ọjị Hausa, ịwa ya, igwe ji mawuri ọmụmụ because onwere ihe omiri, ọ gbara ofu aka. So igwe ji o were read anything. So ọjị ahụ abụrụ na ọjọọ ọ bụrụ na n'inyere mmadụ ọ na-agbọgo ya ọjị mana instead of m iji izu ọjị gworo wee gaa ọjị, even if not so zoom or we do handle more ordinary hot or use ordinary even cup of water, you can use it to pour libation. Your money check will begin. All right. The first question is, if a girl is ready for marriage, but the father is late and the girl has no uncle from the father's side, who will give the girl's hand in marriage? Thank you for that question. Ọ bụrụ na dịka isi wee jụọ ajụjụ, ọ bụrụ na girl enwerozi nna ya adịrọzi, uncles adịrọzi, nwanne ya nwoke ọbụla nwere ike ike nwanne ya nwaanyị di. Example, in fact, ọ bụgoro oge nna ya adịrọzi mana gị nwa bụ diọkpara, gị nwa bụ nna ezinụlọ. Ọ bụrụ na ya uncles nọ, gị nwa bụ diọkpara, as long as itolitego of age, ihe ke nwanne nwaanyị dị maka na ọgụ nwa nne ezinụlọ in absence of your father. Yes, I remember when my father passed on, ọgụ ụmụnne m nwaanyị nkere di mụnwa na onwe m many years ago. So ya na-achịkwa yet that time my uncle Kano, onye tọọ my father Kano, but ọ gbasara ya ihe ọ ga-eme that dọ nọrọkwa mana onye ihe niile dị n'aka mụnwa maka na ọmụnwa bụzi nna ya bụ ezinụlọ. So ọ bụrụ na family anwa na nna adịrọzi, ọnwụ na-enwere grown up male child bụ diọkpara, ọ ga-astand nke nwanne ya. Then uncle ya dozieri ugwu, uncle ga-anọzi n'ahụ. Then mana ọ bụrụzie na uncle adọrọ, ọ bụrụ na enwere close uncle, enwere ike inwe distant uncle ndị abaghị n'ebe na nke nwoke nwaanyị a na-eke di mebi onwe nwanne nwoke direct ọ na nwanne nwoke dị very small. Then ọ bụrụ na enwere close uncle, distant uncle can stand. Ọ bụrụzie na enwere distant uncle, fact onye ọbụla nwoke na ụmụnna, ihe the mother of the girl ga-eme bụ ọ bụrụ na nne ya nọ o were ọjị je gwa ofu onye ọbụla bụzie okenye, a ga-enwerịrị a man from that clan ga stand wee receive the bride price on behalf of the family. So ihe the woman ga-eme ọ bụrụ na ọ ka nwere na mma ya nọ, mma ya ga-eje chọọ ofu okenye na ụmụnna ọ bịakwudo. Ọ bụkwa nna the woman anọzi the lady ọ bụrụ na o tolitego ya ga-eme iti ofu onye okenye na ụmụnna, ọ ya abịakwudo dị ka nna ụbọchị ahụ ọ na-apụ ego. Daalụ. Okay. The fifth question is, why is it that first sons are the ones that normally inherit an obi? That's the father's compound. Yeah, thank you for that question. N'ọdịnala Igbo, o nwere onye aka asị on stone n'ọnyanwa n'iwu eti na-etu a ka ọ ga-esi wee dị. Ihe niile boils down to availability of land. Ị na-ege ntị? N'ala Igbo nwere ihe aka asị on stone. Ka nwere onwe mmadụ. When my father passed on, and anyị nwere na be anyị bụ let's say 3 plots. Let's say 3 plots of land, the whole land I nwere. Then minus an ofia. That is an ụmụnna, an eke na ụmụnna na family.
anyị ketara that place mana nke my father nwere dị about 3 plot n'ime that 3 plot ahụ my father ketara then n'ime that 3 plot my father ketara then ana anwa alụgbu ụlọ na ya then nwezie ihu ụlọ n'azụ ụlọ ọ bụrụ na be anyị etu esi eke ana diọkpara maka na mgbe ahụ my father dị ndụ my junior brother anyị dị nwoke na went to my father si ya ya chọrọ ka elu ori ya n'obi my father si ya na enwere ana a na-elu ị na-ege ntị si ya na enwere ana a na-elu na ọchọ igo ana ọchọ ana dị obodo ana yes although normally ya na my father na-adị enwebe problem but normally onwere ana Igbo asị na onwenu na-eke onye nwe ihe ga-eji aka shia yes mgbe diọkpara ga-eshi ya if the father is no more mana once the father is alive onye nwa ya eke and imetụ ya ọfụma onye karịa gị so that time na my father dị very close kwere enye ya so when my father passed on embassy at the burial ọbịakwute m sị m brother na ya chọrọ elu ori ya n'obi ebe ya alụ ihe ejụrọ m si ya bute mmanya normally a na-ebute mmanya eji elu ala obi ma ọ ga-eji ụmụnna egwọ enwere m ya kpọọ my mother nyere ihe nwa nwoke kwuru na nwoke ngwaso m wee jee na Eze-Ana because na Eze-Ana nwoke si wee gbu ya fence many years ago so the other side ma abụrụzi fence nọ ka ebe anyị na-awụfu ahịhịa ma abụrụzi fence from that side to the nearest neighbor the next neighbor anyị ka wụ empty land anyị na-enwe ihe so where's my brother to take that one my mother was even surprised maka na ọ bụrụ na m dị anya ukwu chọọ ịzụ ya na be anyị etu ndị be anyị si eke ana diọkpara nwe ana obi ebe the father biri a na-akpọ ya otiti abịa then the next land ọbụla dị front and back belongs to diọkpara ihe eji eme otiti abịa bụ na a na-eme ka ana diọkpara karịa maka na onwe ụmụnne ndị famili ahụ ụmụ agbọghọbịa ndị famili ahụ anụrụ di ọ na ngwura ememe ha nchukwu the mother of the family ihe gbata na diọkpara na ndị ọzọ adịghị ka na ndị ntotu ka na-achịkwa dịka onye Igbo one eke ana diọkpara na aka ihe o ji aka awụ one na the wife of that is their mother bụ the wife of onye nwa na ahụ bụ the father ga-ebi na ụlọ yes chi ọpas ya ọrụ ụgwọ na nna ha ngwọ the mother ka ebi ọnwụ ụmụnne ndị adịbụrụ di ha ka ga-ebi ọgwa ndị lụrụ di mechaa nata ha ka ga-ebi so ewepụ nke a na-enye ndị ọzọ nke diọkpara ya aka because those people ahụ the mother and the female children ahụ na that family ndị anụrụ di maọbụ ndị ga-ejecha nata a ga-enye ha ebe ha ga-ebi ọgwụ na onye dị n'onwe ebe ha ga-enwe ike use as farmland a ga-enye ha so ya ka ndị Igbo ji mee ya a na-akpọ ya otiti abịa bụ nke iji wee karịa ndị ọzọ so ihe ọ pụtara bụ na that compound ebe anwa ya father biri front and back belongs to diọkpara then ewee kesie ndị ọzọ however ebe ahụ maka ebe e nwere ana ị na-ege ntị na me and my brother agwaghị na anyị nwere about 3 plots kere ihe mme ebe ọ bụ na like say 1.5 a little bit 1.5 wee ebe a lụrụ ụlọ the other remaining 1 plot and wee ebe a lụrụ ụlọ isi ya wee that one ọnọdụ ka m na-eshigharị ya ị na-ege ntị the same thing nke nwekwa n'azụ ụlọ nke ahụ ụmụnna ketara ejekwa m ebe a shia ya mana my family kwụsịrị na that one na nke m kwesịrị ịka nke m ya aka nke m nka na nkara ahụ ekezie into 3 enwe m 2 portion ya wee were 1 uche etu a ka esi wee mee so mana ebe nwere ana atọ o nwere family ihe eje na be ha tụọ ana niile ha nwere 2 plot and amụrụ 4 boys there a ga-ekie onye ọnwụna ga-enwe ana n'ime the family so ọ bụrụ na a ga-ahapụ diọkpara total ebe e nwere ana maka na etu esi diọkpara ka esi ndị ọzọ ị na-ege ntị so ebe a na-eme a na-akwarụ a na-akpọ ya ịkwa isi ebe a ga-enye diọkpara lion share otiti abịa wee ebe e nwere ana where my family that the whole plot enwere over 2 plots and they were 4 boys onwe onye agbapụrụ ibe onye ọbụla ga-eme gịnị ga-ebiri na otu esi eme ya wee abịa emeshọ ya
half plot of onye ọbụla ị na-ege ntị ka mmakwara ga-akụ na be anyị o nwere famili pụtara na ha mụrụ 4 boys the man wee sị na ụmụ ya niile ga-ebi n'ofu compound etu a ije na the family kịta ọ dị ka esteti nke ọkpa ya ruru ike nke na-esi ọrụ ya nke ọdọrụ ya kwa 4 hours biri rụchara ụlọ n'ime the compound ofu geeti ka esi abụ ị na-ege ntị nna ha ka dị ndụ taa ọ nna ha kere si na etu a ka ya chọrọ ka ụmụ ya si buru so ọ bụrụ na ọ dọrọ gị mma go and buy land so o kere onye ọbụla ịfụna na ọdịnala Igbo na onwere na iwu riri na-etu a ka ọ ya adị maka emerọ mmadụ maka iwu emere iwu maka mmadụ nke a ofu na nke metụkwa amụwa nwa na some of my cousin onye nụrụ my mother that is nwanne my mother onye na-anụ nwanne my mother last born ha mụtara ụmụ okorobịa ịtọ ofuchie fada ọfụ ịbụa o wee jee na ya na-agwa adị ya nwa dị na village na ahụ na compound ya ọba face ọgba face doye gate tete oweje tiwa ya ntutu dị ọbara ngwa were ofu second son were ofu ụfụrụ ya ebe ọzọ ga-asị na ọsọdọba ya ewerigo compound ndị ọzọ amụrụ ha ọ na-ebe esemokwu ndị ọzọ so whereby there is no land ihe ọbụla dị available eshia ya that within that particular main family house ekee ya ị na-ege ntị ebe a ga-asị ka enye wela nshi asị dị ọbara awụ ebe enwere ala mana ọ bụrụ na enwere ala whatever ọbụla dị available onye ọbụla eshia ya. Thank you. Thank you so much for that eye-opening answer. And the sixth one is Matthew 22 verse 21 says, "Give to Caesar what belongs to Caesar, and to God what belongs to him." As a man or woman, what are you expected to give to Caesar? And does ọdịnala Igbo support that verse? Thank you. Ihe a bụ inu ka atụrụ. Inu ahụ atụrụ bụ ịmara ihe dị iru onye si nye ihe kpatakọrọ o ji wee kwuja bụ okwu bụ na ndị mmadụ chọrọ ka ha nwalee ya ma ọ sọpọtụ ka a na-akwụ otu isi ọ sọpọtụ ka a na-akwụ tax sọpọtụ ka mmadụ na-eme social responsibility enwere ihe a na-akpọ social responsibility ịnọrọ n'ụmụnna ị ga-esotu ego ị ga-edevelopụ ị ga-akwụ tax gị ị ga-eme ihe ị kwesịrị ime so mgbe a ga-ajụọ ya ajụ ka a mara na ndị mmadụ ọ ga-akapitalize n'okwuru si akwụ n'ego owezụọ ha gịnị onye ka esere n'ego a awesị ya na-esere isi ga ọsị mgbe ihe ị kwesịrị ime ihe a bụ ilu ka ọ tụrụ meaning ịmara ihe ị kwesịrị ime mee ya ọ bụrụ na ọ na gburugburu nna gị nwere mmụọ uru ji ụgwọ ga-esetụrụ ya ịdabere na ụmụ onye ụka dị afọ ime emie no ọ bụrụ na o nwere nwaanyị bịara ije edibe nna gị o nwere ike ọ bụrụ nwaanyị nna gị ha nụtara mana emegburu nwaanyị ahụ ma ọ bụ na-akparị akwa o wee na-enye nsogbu my friend gaa mee ihe gbasara ya ịkwa ya ka ọ bụrụ obi nwaanyị ahụ nwee ike zuru ike ka o nwee ike ghara ịdịzi earthbound maka na ọ bụrụ na ọ na-akparị akwa usoro anụ elu usoro anụ anọ it cannot even reconnect because na conclude bro the earth represent earth life here so therefore it cannot reconnect so ebe ahụ ịkwụwa ya n'ịtọ obi ya adị ya mma and onwe onye obi na-eri nke ọjọọ therefore ọ ga na-apunish the family ọ ga na-ele complain in the spiritual realm na family a mere ihe ọjọọ na family a kwụwa ya n'ịtọ and that complain ọ na-complain ga na-ebute mpịawa azụ wee ya bụ ezinụlọ so ya na ka ị ghara ịhide under the umbrella n'ime ụlọ ụka na ịda akwụ ozu ochie ọga anyị apịwa gị azụ daalụ. Thank you so much. The last question is, what is sacrifice and what are the benefits of sacrifice? Thank you. Sacrifice is the bedrock. Sacrifice is the compendium of the entire Igbo spirituality. Sacrifice bụ n'igwe ịchụ aja ka mmalụ ga ka m kwuotukwala Baịbụl were nkụzi anyị ma na Baịbụl wee kọwalụ ya. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-agwa ndị na-ezitere anya ya ntị wee sị gịnị ka a ga-ekpe n'ụbọchị ikpe ọ sị n'ụbọchị anwa ihe a ga-ekpere ikpe bụ anọ m n'ụlọ ọgwụ na-ebịa nịta m isi nọ sacrifice agụụ na agụ m inyere m nri ịfụrụ nka m gba ọtọ echinyere m akwa isi nọ sacrifice mgbe ị bịa na-enye ndị ka mma na-achụ àjà na-enye ndị ka mma tụrụ saraka tụrụ ihe ọrụ na-eri tụrụ ime ọgọ dị iche iche ọ sacrifice ka ị na-eme
So sacrifice is very important. Only matter the benefit of sacrifice one day can actually. Ihe sacrifice ji wee dị mma na science sacrifice na-ebupụ ogbochi niile nọ n'ụzọ. Ọ na-ebupụ onye ogbochi n'ụzọ ọbụla. Sacrifice na-akwa ụzọ. Sacrifice bụ joyful activity, corporal work of mercy. Sacrifice will, when you become a cause of joy to fellow human being, when you become cause of joy to the entire creation, that is sacrifice. So mgbe ọbụla iwepụtara ihe wee mee ọgụ na onye ka mma, onye nwere ike ikwuchiga gị, that is sacrifice. Sacrifice abụrụ mgbe ị ga-egoro iPhone 13 onye enyi nwanyị. Ọ bụrụ ndị ahụ sacrifice. Because ị merie ọtụse n'ụkwara nke ọ na-emere gị, ị na-ege ntị. Sacrifice bụ mgbe ị nyere onye nwere akwụ ụgwọ. At least at that particular moment. Ị na-ene anya na ọ nwere ụgwọ ya akwụghị, ị na-eme ihe n'ihi na onye anọ in need. Ị na-ege ntị. Ka mmalụ ga Ugochitubelu na temple, I will foundation. This our foundation will over 40 people involved at this foundation. And this foundation, I enwere ọtụtụ ndị mmadụ, enwere ndị as we speak now, nwere ndị nọ na ndị bụ secular. Ndị bụ secular every month anyị na-enye ha ego ọgwụ ha ji sustain onwe. Ịma na ọ nwere ọgwụ a na-adị enyeme ndị secular. There's ka a gara their crisis gara ede ihe si na onye ahụ to certain age. Now, anyị nwere ụfọdụ ụmụ akwụkwọ bido na kindergarten wee ruo na secondary school. This January, anyị kwụsara ụgwọ akwụkwọ ndị niile nọ under the foundation. Then anyị nwere ọtụtụ ndị ọzọ dị iche iche ma ndị need some medical needs and everything. Anyị nwere so at the foundation. So the thing bụ na ihe anyị ji eme ihe bụ because anyị ma n'ike dị na anyị ma n'ike dị na. Then enwere ọtụtụ ndị na-abịakwu n'ụzọ dị iche iche na ndị maybe ndị mụrụ ọrụ aka, ndị anyị gotara tools ma ndị petty business. Gịnị na-abụ ihe anyị na-eme? Like last year January, onye ọbụla ndị mmadụ na-esoela anyị mana anyị kere rice. Nọchara anyị adịghị show some of these things na social media. Anyị kere rice. O nwere some of the partners and friends of the temple. I kere big bag of rice. I kere big. When they be full bags, when they be half, when they be this 2 printer and rest of them bags. Now I kere. But this year and this January I am married. However, I can't die with rice. But na I be already twice in the other January. This year rice I will add much. So ihe anyị meziri bụ na o nwere ndị anyị besiri ya without emeghị any form fair. So some of them ebe anyị na-akwụ ụgwọ rice eji akwụ ụgwọ rice, some of them jere ebe a jeburu. Anyị mere ka ọ dị because na the quantity anyị nwere adịrị enough ibupụta public. Ebupụta ya etu anwa ife na ndị mmadụ will begin to fight because na agụ na-ege ntị. Mana no nwere some of ndị people nọ ndị our payroll nwetara ya. O gwara ụfọdụ ndị ma ndị orphan ndị widows nwetakwalụ benefit. Yes, o nwere ndị widows nwetara benefit na ya bụ oge. O gwara some of one of our friend nọkwa outside the country sendikwara ego enyekwa ndị some widows ego for iji wee mere ha new year. Then man, that one even this morning after this program I'm ejekwa ijefu a widow understand no under the foundation. So then na-achịkọwalụ ọnya ka program a dị wee bịa too early. Please, I'm maybe by next 30 minutes, 1 hour, and then I will back. So, but I'm going see na social media. Although necessary, in agency, to our foundations here, guys. So all these things, I ended the grand demand. But I'm matching that foundation under Eze-Ana, the Liberation Prime Minister. Yes, and it will interest you to know, even very soon, some of our musics. It will interest you to know now there so many musics here under this Eze-Ana Liberation Ministry. Now, then I will here. Some of the musics I will belong to the temple. Now, very soon you can what I see na audio mark and everything, iPhone, iTunes and whatever, YouTube and whatever. You can what I see all our musics. You go there and download them. So here I check what happened.
charity, ịchụ aja dị very important. Nyanwa bụ the key. Ọ nyanwa na-eme mmadụ a na-enweta favor. Ị mara o nwere ike some of these things ị na-agbagharị from pillar to post. Nwanne chụba aja. Chụba aja no matter how small. Chụba aja no matter how small. Ị ga-eji wee fill the void. Anyị ga-eji fill the vacuum. Nguze ahụ dị n'imetalụ onwe gị based on the previous earth lifestyle or present earth lifestyle. Ma ndị niile short change na business. Onwe ndị short change na business ha ọ na-ewutefa na ha imere ụdị ihe dị etu a. So whenever you come to consciousness na ihe imere ụdị njọ, ihe niile ị na-eme ebe ịchụ aja. Ị ga-achụ da and nwere ike some of those people you might not be able to locate them again. Ihe niile ị na-achụ aja. Aja ka ị na-achụ ka ị ga-eji wee na-akwụ ụgwọ those piled up anger because of ihe imetara ọfụma na ndụ ị na-ebi. So ọ bụgoro na ichegharịrị ya nwa ọ bụrụ na ichegharịa chigharịkwa. Ihe ichegharị ma chigharịa. Once you are sorry that you have already offended many people or due to your lifestyle in the past and now you chọrọ ịtọ na new leaf. Ichegharịa ichigharịa. Gịnị bụ chigharịa? Ichigharịa ibido mewe ihe na-akpọ restitution. Mere restitution a ka esi mere restitution. O nwere ụfọdụ ndị ịchọ change which you cannot locate them. Yes, ihe ga-eme ihe na-achụ aja. Na-eme ka ndị mmadụ ka obi na-adị ndị mmadụ mma. Na-achụ aja dị iche iche. Site n'ụzọ dị etu a ị na-efill the void. Ihe ahụ email na-akwụ ọta n'ụzọ. Nwanne chụba aja. But eweziga aja, nothing stands. So ịchụ aja is very important. N'ụdị ọbụla like I always say to you, aja anyị na-achụ n'igwe. Every month anyị na-eje na mmiri jee chụọ aja. Bụrụ ihe ọnụ na-eri fruits jee na mmiri jee chụọ aja. Some of these living beings there ha na-etokwu Chineke ka ọ na-ịgbara even the best of the air. So mgbe anyị jere ebe a nye ha those things ha na-eri ya ọnwa azụ nọ na mmiri na those things bi na mmiri ha dị arụchara m ụlọ ha dị azara m ụlọ mana I'm doing it out of love. So whenever I show them love ha na-eri those things ha na ọ na-adị ha kacha mama. So whenever they are eating it ha ga na-asị Chukwu okike ihe Eze-Ana ji wee lụcha anyị taa ya gasị eri. So nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Ihe ị na-eri ebu oke ite na-agwụ ajọ ọgwụ na-achọ ka ijipụta na ise mee nka. Nwanne aja nkịta ị na-achụ ga-akwara ụzọ karịa. Ya gasị. Thank you so much, sir. Yeah. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen right now. Ogbuefi, we appreciate your comment. Thank you. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, as you are watching us, metụ aka na share button ka ị na-eme nke ka Chukwu okike gozie gị. Anyị agwakwazi ọfọ n'isi ndị friends of the temple, children of the temple, ya na n'isi ndị niile sonyere anyị na-aja anyị na-atụ nwa ọbụla nke ọnwa Jenụwarị. A sị na ọmaka ga-emere ụlọ. A sị na oge a na-eri onye mmanya akakaka ya mụ na ji anya mụ. A sị m na unu ga-ejere obodo na unu ga-ana n'obodo. A sị m ihe unu ga-eri ya bịa ihe eri unu akpakpara. A sị m na unu gbuo n'ihu unu ga-ebute mma. Unu egbuo n'azụ unu ga-ebute mma. Unu egbuo n'aka nri unu ga-ebute mma. Unu egbuo n'aka ebe unu ga-ebute mma. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gaziela ụnụ. Ọ bụrụ na ị nwee ajụjụ ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri emi, echefuna isend nọmba WhatsApp message to nọmba nna achịkọ 0813 8243 871. I repeat 0813 8243 871 ma ọ bụ 0805 7837 672 0805 7837 672. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu ekwuru m sị na ọ bụrụ na ọnwa egbu ọjọọ eji wee chụọ aja emechaa na ọ ga-ekwuru gị ome. Ka ọ dịkwa na echi niile daalụ gwazikwa ndị ya dị